n'azụ aka nchawa oge niile aka nchawa n'iru n'azụ aka nchawa oge niile aka nchawa n'iru n'azụ aka nchawa mere n'ebe m na-azụ ahịa n'ebe m na-arụ ọrụ I am evidence of grace. I am glittering in God. Akanchawa ka Chukwu jiri chọọ m mma. Ana m enwu ka kpakpando ụtụtụ. N'ihi na Chineke mewo m onye ọma. Abụzụ m onye akanchawa. N'ebe m na-azụ ahịa n'ọba akanchawa. N'ebe m na-arụ ọrụ n'ọba akanchawa. N'ezinụlọ n'ọba akanchawa n'iru n'azụ akanchawa mere n'ebe m na-azụ ahịa n'ebe m na-arụ ọrụ These friends of the temple na children of the temple Yadakwasi members of Eze-Ana Restoration Evangelical Mission Akanchawa kunu ga-enwe n'oge a ihe ọbụla unu tinye n'aka ga-abụ akanchawa ahịa unu na-azụ ga-abụ akanchawa ọrụ unu na-alụ ga-abụ akanchawa ga-eso unu akanchawa ga-abụ n'iru n'azụ dịka onye isi nchụ aja n'ụbọchị tụbara ọdịnala temple ekwubie m okwu n'isi unu n'isi ndị nwoke n'isi ndị nwanyị a sị m na ọ ga-adịrị unu mma na unu ga-ejere obodo na unu ga-anakwaziri obodo a sị m na onye na-achọ unu ga-enwe ada unu gbuo n'ihu unu ga-ebute mma unu egbuo n'azụ unu ga-ebute mma unu egbuo n'aka ndị unu ga-ebute mma unu egbuo n'aka ebe unu ga-ebute mma n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile ya gazie ihe mmetụ aka gị ga-abụ akanchawa mgbe ị na-aga n'okporo ụzọ akanchawa. Good morning viewers all over the world. Ewe nụrụ kịta agba egwu si na ngalaba na-afụ gbasara mgbasa ozi ọdịnala Igbo n'Ugochi tubelu ọdịnala temple. We have all the rights. Ọ na-aka nkwa group led by me. Ọ bụrụ na ị like nya bụ egwu nụrụ kịta, jee na audio mark, the iTunes and rest of them ka ị download nya bụ egwu. For some of you that are seeing me for the first time, call me Ogbuefi Eze-Ana, Ugochi tubelu Oraifite. Oraifite is in Anambra State. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi n'ụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na Eze-Ana Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me Eze-Ana evangelist or a priest. Today's lecture, nkụzi anyị ji bịa bụ importance of keeping covenant or agreement. Importance of keeping covenant or agreement. Before we dive into today's lecture proper, if you pay attention to this lecture, believe in me, you learn a lot. Today's lecture is life-changing one. And serike okwu a ị ga-anụ taa, a ga-atọ ọtụtụ ndị mmadụ n'agbụ. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya. Echefuna na anyị na month of January, anyị ebidogoro ịchụ aja a na-achụ n'igwe na temple. Aja mbuni enu, aja ịpụta ihe, aja esigoro na ya buni ọtụtụ ndị mmadụ enu. But as you all know, in the temple, we don't share testimonies on social media or even in Eziokwu TV. You know why? It's not necessary. It's not why we are here. But I can tell you, Ike dị na aja na-achụ n'igwe. Anyị malitere ịchụ aja over 3 years now. Yes. N'isi ụtụtụ ejego ori m na temple chụọ aja gọọ ọfọ kwubie okwu n'isi ndị niile sonyere anyị. Etu a ka anyị ga-emegide till the last day of the month, January. Anyị jekwa na mmiri chụọ aja
uche ihe ọnụ na-eri n'aha mmadụ niile abịaje na-akpọ ọkalete chụọ aja ihe mme n'aha mmadụ dum anyị nata n'ụlọ na tempụl jee n'ebe nchụaja gbuo ebule wee mesara aka jekwaje na tempụl chụọ aja to entities of power si n'aha mmadụ niile. So ọ bụrụ na ị dị interested ịjoin ya, ihe ị ga-eme ewu make your token donation to the account number. Ịchaachị m na WhatsApp agwa gị other details I need from you in order to book you. Nwanne chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. Aja na-ewepụ uke, aja na-ewepụ ihe mgbochi by simple rituals. Aja dị iche iche a chọrọ a na-eme ka ihe mgbu ọbụla dị n'ụzọ mmadụ ka reduzuo ya to the barest minimum. Ma ọ bụrụ na nke a mewepụ gabada ya ọ bụrụ ndị Hausa. Now ka anyị gaba n'ihu na nkụzi anyị jibe. So ọ bụrụ na ị dị interested ma ọ bụ na ịchọ ka agbala gị afa miri emi ma ọ bụ na o nwere ajụjụ ị nwere na nkụzi a, take note of these numbers. Na-achịkpọ my WhatsApp number 0805 78 37 672. I repeat 0805 78 37 672 or 0813 82 43871. I repeat 0813 82 43871. Let's now proceed. Today's topic is importance of keeping covenant agreement. Now I can tell you that each and every one of us is here on earth for a purpose. Onwere purpose of life onye ọbụla ji bịa here. We are not here for jamboree party, no. In my previous lecture, we human beings are here to mature and become a better human being, so that we will be able to contribute our own quota towards furthering creation. Yes. So we are here for a purpose. And in that purpose, we enter in good faith in the spiritual realm before coming down to this place. One, I want a mandate given to you as a human spirit to be here to mature. And JD, assignment given to you, what you must achieve. And then when you do your spiritual duty, you na hand on ogbando before you biaba. Onye abata dey ga no na mmadu bụ onye asị na ya bụ nwa mmiri, onye asị na ya bụ nwa ikuku, onye asị na ya bụ nwa ana, onye asị na ya bụ nwa anyanwụ. It's as simple as that. Bụ na nwaanyị nwere ike iji ụlọ ọgwụ n'ụbọchị nkwọ, mana ọmụọ nwa ya n'ụbọchị afọ. Ime mechaa ya oluo ka o nwee contraction enough, ochighi azụ gaje n'oluo n'ụbọchị anwa ya na ndị otu ya na ndị ọgbụgba ndụ ya kwuru na ọ ga-abịa n'ụwa. Ụbọchị ọbụla a mụrụ mmadụ n'ụwa, ihe ọ pụtara bụ n'ụbọchị a ka ndị otu ya ọ shere into this gross material world. So ọ bụrụ na ịbụ nwa afọ, ihe ọ pụtara bụ n'ụbọchị a mụtara on earth na ọ bụ ụmụ ndị anjelu nke Chukwu na-eje ozi n'ụbọchị afọ na ọrụ. Ọha nwa welcome gị as one of them. Ihe ọ pụtara na enwere link ị nwere with the mmụọ na-eje ozi n'ụbọchị afọ. Ntị ọ dịkwa onye abatara nje recommend gị if na o nwere ihe ọmụrụ ị nwere ike imewu ụbọchị ọmụna bụ ụbọchị ọmụmụ gị, jee na Google www.igbocalendar.com, tinye ya date of birth. Ị ga-afụ ụbọchị amụrụ gị n'ahịa Igbo. I can tell you, ọ bụgoro na ụbọchị ndị ọzọ na ị nwere ike ide aga ụfọdụ ekwubi okwu n'isi gị ụbọchị ọbụla. Echezọ na ụbọchị ọmụmụ gị ide enwe special devotion about spiritual exercise, very important. Ihe ọ pụtara na ụbọchị anwa amụrụ gị na amụrụ gị n'ụbọchị afọ, ihe ọ pụtara bụ na your spiritual vibration on afọ day is very high, and gị na ụmụ mmụọ na-eri oke n'ụbọchị afọ nwere some certain link and agreement. So ị ga-adịkarịcha ile ụbọchị ndị a. Ntị ọ dịkwa. Now, what I want to tell you is that pay attention to your spiritual root. Enwere spiritual links etu esi bịakwa n'ụwa. Enwe ndị otu dị iche iche, enwe ihe a na-akpọ otu ọgbọ n'obodo dị iche iche. Ịbatakwa na township, enwere friends club dị iche iche.
otu ụmụ nwaanyị otu nke otu nke etu a ka ọ dị the spiritual realm if you don't know. Enwere ndị otu gị na ha share some certain things in common. Enwere ndị gị na ha nwekọrọ ihe si na link maka na ịnwa mmiri. Abụrụgoro ndị ọcha ndị na-eyuzu the zodiac signs. I agwa gị na onye abụ Sagittarius, like me I'm Sagittarius. Enwere ndị bụ Aries, Leo, Pisces and rest of them. Then ndị anyị na-eme Capricorns and rest of them. So all these people nwere ihe ejiri mara ha. Common characteristics dị among them. Ndị niile share the same thing. Etu according in life. So what am I saying, bro? Pay attention to ụmụ mmụọ gị na ha so. It's for your own good. So enwere ndị otu gị na ha ndị iyi ụwa gị ndị otu gị ndị ọgbanje gị ka mmadụ ga-ata abịa na mmiri. Enwere ọtụtụ ndị mmadụ bụ nwa mmiri mana enwere ndị bụ ndị nwa mmiri bụrụ onye ọgbanje. Like me, I'm onye mmiri bụrụ onye ọgbanje. Agwara m gị na abịa na mmiri enwere other kingdoms and realms there in the water kingdom. Enwere ndị bụ ndị ọgbanje. Yes, ndị ọgbanje mmiri. Enwekwa ndị ọgbanje Eze-Ana. Yes, etu am bụ onye mmiri na onwe ndị bụ sọ ndị mmiri onye mmiri ka ọ bụ mana has nothing to do with ọgbanje. Like me, I'm onye mmiri bụrụ onye ọgbanje. Ịghọtara ya? So etu a ka ọ pụtara ndị ọgbanje ga-anwa nwere so certain agreement ihe unu ga-abụ unu kpebiri na onye ọbụla wisi from that particular realm or kingdom bịanụ. That is what you achieve. Are you following? Now, ọ bụrụ na iwu onye ọgba gị na-ehe ngwa ọgbụgba ndụ nwee convenant. Ọ dị very important na ị ga-edebe ya. O nwere ndị nọ n'ụwa mbụ ha nwụọ iyi na ha dị ụwa ọzọ a na ha bụ ha na ndị otu ha kwuru na ọ ga-eje ozi a. Nwere ike ọ bụrụ onye nwere kọl, nwere ike ọ bụrụ onye amụma, nwere ike ọ bụrụ onye ga-achibu nke a maọbụ nke ọzọ. Mana ịbatazi n'ụwa ụwa tọba gị ụtọ i refusezie imezu ihe a gị na ha kwekọrịta. Ha ga na-agba gị ụta mmụọ nke ọdịda. Ha ga na-agba gị ụta mmụọ because na ị pụọ na n'ihe a gị na ha kwekọrịta. Ghọtara ya? So agreement. So enwere ọtụtụ agreement ndị mmadụ entered in good faith even from the spiritual realm down here. Ghọtara ya? Then enwere ọgba ndụ ndị mmadụ hibeluchara n'onwe ha. Na ngwuru dị iche iche nwere ọgbụgba ndụ eji hibe nya gburu. Ị nwere idea? Enwere family convenant ehibesịrị eji hibe ngwuru ọbụla. And any family ọbụla maybe that ọgbụgba ndụ na-enwe mpịawa azụ. Ịghọtara ya? Any ọtụ ọbụla ehibelu na be nna gị nwere ọgbụgba ndụ sie. Ehibere okwu mmụọ okwu alụsị alụkwụsị nwere ọgbụgba ndụ sie. Ị nwere idea? Na ana ngwuru be nna gị adọrọ ebe adọrọ ana ngwuru nwere ọgbụgba ndụ sie. Ebe adọrọ akwari ọgbụ nwere ọgbụgba ndụ sie. Ebe adọrọ ndị ichie nwere ọgbụgba ndụ sie. Yes. Mana nwere ike dịsọ ọgbụgba ndụ ndị awa ọgbụgba ndụ ehibere mgbe gburu gboo mgbe ezinụlọ okwu ngwa mgbe ịmabere ihe. Ka m were onwe mmadụ na be nna taa n'ebe obi anyị dị mgbe gburu gboo ntolite n'afọ obi dị a. Anyị mesizie wepụ obi. Anyị wepụzie obi. The previous Eze-Ana nọ na that particular obi dị a. Mgbe nwa ya kwesịrị ịnọ n'obi ntolitere o wee je mebisie the obi mebie ọfọ. Then mana anyị nwa na-eji nke anyị kewarugo from the obi maọbụ na-ebisasi nwere ozi obi. Mgbe ọ jezi mebie that obi ahụ nsogbu dị. Mgbe m nabatara n'ọdịnala agbara m ezumezu wee sị ha ndị nna anyị ha iwu ha dajụọ na m ekwetago na m eje ozi a with full chest. Now, as I have already accepted to do this work with full chest, that I'm pleading for support. And I made a promise to them that if they bless me, that I will build a modern standard obi, which I did. And when that obi was erected, 2022, I built that obi, consecrated that obi in the year 2022, January 1st. They celebrate indeed our ancestors. I put the ancestral day in the temple in my family. So I built that obi. After I can build that obi, and consecration in that obi. We walk on that can again. Bimbo, ndị a na-ekantana wee gwa ha na n'obi a
n'obi a bụ iji mezuo ọgba ndụ anyị na ha nwere na ka ha nọ n'obi a ha ga-anọ n'obi a na-akpa maka ọdịmma anyị na ezinụlọ a ha bido ha ji ebutebara anyị ọfa wetabara anyị ihe ọma niile bụ oke ọbụla bụ oke anyị na mmụọ ha ekwana ka oke anyị tọ n'akwụkwọ. They should keep on bringing our portion, our blessings, and we promise them that we will keep on venerating them, celebrating them every 1st of January, no matter how small, but recognition must be done. And now we pleaded for them to bless us in abundance. And that is agreement has been, and covenant has been established. And that will be for you, because every altar has offer. So what I did is that the offer is always in the temple. The offer normally come to Lubi once in a year. That's first of January. So now as we speak now, on 1st of this year, the offer came out of that. After that particular affair with Lubi, the offer went back to the temple. Are you following? So it's a covenant. And we had a covenant that nobody should disrespect them. Even if long years when I will not, because nobody lives forever, right? Even if I pass on, or when any of my descendants, Eze-Ana that will be, and did any act of disrespect, what it just means that you have deviated from that original agreement. That one is sure. And it is secretary that particular place. It's either you are going there with all due respect. Maybe in the next 50, 100 years you want to remodelize it. Yeah, are you getting me? That one is acceptable. But if you are going there, if you are any of my descendants to come, you are not interested. You don't want to be part of the covenant agreement I entered in peace with the ancestors. You do as right. Follow gate and go. Or we can even give you another land as well outside from the company, from the compound. Yes. But if for any reason it doesn't concern you, you go there and perform any act of desecration, and the apia whatever you get, you will be bulala because you disrespected the Obindiche. So no one is permitted to go there and did anything that will be disgusting before the eyes of the ancestors. So what am I saying is that Obindiche is sacred and must be kept sacred. So in your family, there must be family altars. It could be a Eze-Ana. It could be where they build Obindiche or whatever. Anything they build there is for the betterment of the family and is an altar. You are not permitted to go there and do anything disgraceful for your own benefit. So any agreement entered by your ancestors must be honored. If you are not interested in honoring the ancestral agreement, you do as right. You do as right. But to go there and perform any negativity there is not allowed. So make sure you keep your ancestral covenant. If you are not interested, don't go there and destroy it. Don't go there and bring Ofeke to go to your ancestral artifacts or monuments or altar to destroy them. If you are not interested, keep that your family of intact. Don't go and destroy it. Because believe in me, in creation, you are not permitted to destroy what you cannot create. Once you desecrate those altars that you are not permitted to do, believe in me, as many people that have tried it in the past, today, so you are not permitted to do so. Let me stop here. If you have any question in today's lecture or you want us to do deep consultation for you, chat me on WhatsApp 0805 7837 I repeat 0805 7837 or 0813 82 43 871. I repeat 0813
08028243871. See you tomorrow. No gawa nke eziokwu. Ọ bụrụ na ọnwa egburu ọjọọ eji wee chụ aja emechaa na ọya ekwu ome n'aha Chukwu Okike pụrụ ime ihe niile. May you be blessed. May the work of your hands in this year of abundance 2025 be restored. May you be favored. May you be blessed. N'aha Chukwu Okike pụrụ ime ihe niile. Ike na-esi n'aka ya bịa. Ka emesịa.